Ndewonu. Aha m bụ Nwaada Ilegbuzoma Chidimma. Abụ m nwaafọ Igbo. Abụ m onye Naịjirịa. Ama m asụ asụsụ atọ: asụsụ Igbo, asụsụ Bekee na asụsụ French. Agụrụ m Igbo na mahadum. Abụ m onye nkụzi Igbo. Akụzigo m Igbo dịka ahọ 4 wee ruo ugbu a. Hello, my name is Ilegbuzoma Chidimma. I'm from Anambra State, Nigeria. I speak 3 languages: Igbo language, English language, and French language. I studied Igbo language linguistics in the University of Anambra State University, Nigeria. I'm a teacher. I teach Igbo language. I've been teaching for the past 4 years now. I teach Igbo very well. Ana m akụzi Igbo nke ọma, na-eme ka ndị na-akụziri ya wee ghọta ya nke ọma. Asụsụ Igbo abụrụkwa n'ife fiara ahụ, ọ dị mfe na nghọta. Ọ bụrụ na ị chọrọ ịmụta asụsụ Igbo nke ọma n'ụzọ dị mfe, gịnị ka ị na-eche? Bịa ka akụziere gị ya. Come in so that I will teach you how to speak that Igbo, how to write it. It's very, very easy to understand. Ya malite wee bido kụziriere gị ya na mbido, from the basis to the advanced level, ka ị wee mara Igbo. Asụsụ Igbo a bụkwanụ ebe anọ. Ịmụta Igbo anụnwa, ịmụta ka esi asụrụ, ijiri ya na-eme ngara, maka asụsụ Igbo dị mma. Asụsụ Igbo bụ ebe anọ. Ihe ebidogodu tupu ịmụta asụsụ Igbo, ihe ebido na alfabet Igbo. Ihe ebidogodu na alfabet wee mụta ya. Ka ị na-eche? Bịa ka anyị bido ka nkụziere gị etu esi asụ ma etu esi ede asụsụ Igbo. Ndewonu, ka emesịa.